Be anyị, ekene m unu. Daalụ. Kee ka unu mee? Unu asaala chi? Ndewonu, ndewonu. Ee, abịa m ịgwa unu na ee, ọnwụ egbukwenu ka alụrụ aka. Ya bụ, ọ bụrụ na ị na-achọ work visa, ọ bụrụ na ị na-achọ work visa, ọkwa unu ma employer ahụ ngwa unu, employer ahụ ngwa na unu si na ee si bịa ka emee care certificate. Ịbịa ime care certificate, ọ bụ akpa ego 2.5, akpa ego 2.5. So ndị na-anụ Igbo ọfụma ga-anụ ya. Ya bụ, ọ sigosi bịaba, si bịaba, m sendielu unu iji mee care certificate. Ndị emebere ya, mana ndị mebugoli, ọ dị acceptable. Ya bụ, ọ bụrụ na imebugo ya na ị nwere ya, ọ dị acceptable. So bụ weta nke imego, ma ọ bụ ịbịa mee. O nwekwara ọzọ mma enye unu. Unu ga-eje ihe dịka na Enugu ma ọ Port Harcourt jee mee. Nke ahụ bụkwa the same price. Ọ bụ ndị British na conduct. So nke so gị gaa na ya, ị gaa na ya ga mee. Kịta ọ sị na ọ ga-ana 8 okilikili 6 iji wee nye gị work sponsorship ahụ. Ọ ya ọ gwa m, mụ na ya kpara n'ụtụtụ a, and ajụrụ m ya maka ndị nọ Dubai. Ịma ndị nọ Dubai na-achọ ịbata United Kingdom, fa buru ibu. Njụ ọnya si ya kee maka ndị nọ Dubai na fa enwetegokwa m care certificate, nwetakwa IELTS, kee ka fa si ga-eme wee bịa. Ọ sị ọ bụrụ na ị nwere resident permit, ehe, ịdị sure. And ọzọkwa bụ ị ga-eje jụ ndị British High Commissioner. Ị ga-eje jụfa na Dubai ahụ na ịchọ sponsorship to UK. Inwetie, ị ga-esi n'ụzọ ahụ bịa. Fasa gị ya, i wee dị sure, sure, sure. Fasazia gị ya, i wee malụ ma ị ga-esi n'ụzọ Dubai wee fee bịa UK. Mana ọ bụrụ na fasa gị, ọ bụrụ na ị ma isi n'ụzọ Dubai wee fee bịa UK, ihe ị ga-eme bụ ịnaghachi azụ, ịnaghachi azụ na be anyị, ịnaghachi azụ, isizi ebe ahụ wee kwado bịa. Ọ bụ ihe ọ si ka m gwa unu. Ya bụ, ọ sikwa nọ ndị dị serious, ndị dị serious inwetachego ihe niile a asịsị nweta, na ọ chọrọ inye onye enwetebere ihe. Ịnụ di na nwaanyị, kwado ma police record, ma tuberculosis, ma ụmụ ihe m na-etinye na caption. Unu fụcha ihe ọsịsị weta. Ọ bụrụ na ị wetebere ya, ije na-akwado onwe gị, maka agwa m ya na ụmụ nwanne m, agwa m ya na ụmụ nwanne m na-abịa, agwa m ya na the same mother, the same father, maka m ejego m na nke ofu mgbe ndụ jee nwanne m nwaanyị mee business kara aka. Ọ gakwara aga, ọ gara aga. So ọ nara eme ihe ụmụaka. Ịma na m gwa unu mgbe ahụ na ọ nwere ụlọ akwụkwọ, ụlọ akwụkwọ ya dịka polytechnic. Ọ bụ ndị ọcha na-arụli ya ọrụ, ndị ọcha na-azụ ya saa na ma o nwere mgbe ndụ nwanne m nwaanyị wee jee mee business ebe ahụ. Ọ gara aga. Ọkwa m gwara unu na asylum, ịbịa ili asylum, iwere afa sọ gị ebe obodo e nwere ọgba aghara ma ọ bụ obodo ebe a na-anụ agha wee lie asylum, afa gị chenjie, ịma njinwuzi certificate ịgụ na be anyị mee anything. So ụfọdụ na-abịa wee change afafa ka fa nweta akwụkwọ. So nwanne m nwaanyị ahụ, ọ bịa na mgbe ọ dụkọ, yes, mgbe ndị Liberia na-eme agha ya na ndị Sierra Leone, o jezie afa ndị Liberia zachaa anya, si na ọ bụ onye Liberia mgbe a na-anụ agha ebe ahụ ya na nke Sierra Leone. Ọ zachaa anya, si na afịa zachaa ụmụ afọ ahụ fa na-aza. So ọ gụkwara akwụkwọ na be anyị. So certificate ebulu ihe na-anụ iyi, ịghara ewepụtanwuzi ya. So ihe o mezi bụ ọ chọzi ịba uni, ọ chọọ ịba uni. So ị ga-ejekwana gụọ akwụkwọ, gụọ akwụkwọ iji ga-enweta ihe dịka GCE English and Maths, ị nwetakwa level 3. Ọ ga-eje gụọ ya, mana ọ chọrọ iwaste oge, maka oge adị ọzọ. Onye a na-ekwu akatago arụ, ọ gụkwara akwụkwọ na be anyị, mana due to na o change afa wee nweta akwụkwọ, so ọma njinwuzie wee gaa uni. O ji ewere afa Sierra Leone ahụ wee jee weta akwụkwọ iji ịgụ akwụkwọ. Ị ga-agụzuchie 4 years before ị nweta ya. Nweta English and Maths, nwetakwa level 3. Nwoke ahụ nwee school, so ije gụọ na nke ya, inwe ike ma ịgụ dị na ma ọ bụ ịbịa nwa 2 days, asị na ikuku ede enye nye gị. O ji eba uni kịta, ọ gụchabago. Mbụ nwanne anyị nwaanyị ahụ, ọ gụchabago. So nwoke ahụ na-eme ihe na-aga aga, so o ji eba uni kịta, ọ gụchabago, maka afa o change afa be anyị maka na ka o nweta akwụkwọ jezie afa ndị ọzọ. O nwekwa mgbe a sị si bịa ka emee ife pardon, onye ọbụla changeri afịa bịa kwuo eziokwu ka enye ya akwụkwọ afịa, ezigbo afịa dị na asị anya ga okwere aga, asị anya ga okwere aga. So o nwere mgbe emee general pardon, maka fa makwa na ụfọdụ na-asị asị. So o nwere mgbe fa si general pardon, ndị nwere akwụkwọ, ndị nọzugo obodo 5 years, ọ bụrụ na ị nwere akwụkwọ, bịa ka enye gị akwụkwọ. Ọ bụrụ na ị mere adụro na isiri asị n'afa gị ma eji gị, gị bịa ka echange enye ka ọ bụrụ real. Ụfọdụ ejere, fa na-atụ egwu, and o so na ndị ejere. O bulu afa obodo ọzọ, afa onye ọzọ, afọ ya bụrụ afọ onye ọzọ, obodo ndị anwụ na-anụ agha, so afọ ya bụrụ afọ ahụ. So certificate ọ gụrụ o debe n'ụlọ bụrụ ihe na-ana iyi. So ọ chọrọ ịgụ akwụkwọ ka ọkwụ ya gbanyite, ka ọ na-alụ ezigbo ọrụ. Ịma ihe o mee? Ọ ije weta level 3, iweta ị ga-agụnwukwe level 3, ịgụ ọnya ee ya na GCSE English and Maths, ị nwere ike ịgụzitie 4 years before ị nweta ya, ma ọ 3 years. Mana onye a melie ịmara at twinkle of an eye, maka o nwere ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ ya, ị ga-ewetenwu English and Maths ebe ahụ, ị ga-ewetenwu level 3. Odenye nye o welie baa uni duto. Onye ọgụbụgo uni na be anyị, ọma mfịasị arụ, ọ baala onwe ya uni. Kịta ọ nọzi final ka ọ gụcha, ọ gụchabago. So emebugo m business with nwoke ahụ, ọ gaa gaa ọfụma. Ọ na-emekwa ihe kia na-eme ihe employer. So ọnya ka m cheta wee kpọọ ọnya, jụọ ọnya, wee gwa ya si ya na ụmụ nwanne m, ụmụ nwanne m nọọ, m ga-akwụ ụfụ ụgwọ ya. Gwa m, ọ gwakwa m 8500 ihe ọnya osisi oke ka ọ bụzie 8000 pounds. Ya bụ 8000 pounds ahụ pụta 8 million naira na be anyị. And o meeli gị ọga inwe nwunye, nwunye gị so abịa, ọ bụrụ nwunye gị ka emere, di gị so abịa. So ndị dị njikere famegodi ka ọ gaa, ndị adịrọ njikere, unu jee kwado akwado, unu ga-eje kwado akwado. Ma ọ bụrụ na ị dịrọ njikere, ije kwado akwado, ịkwado akwado pụta ịpịa afafa daa. Mana ọ bụrụ na ị kwadoro akwado, ịbịa fa pịa gị daa. So o kwesịrị ka ịkwado akwado. Mmadụ kwesịrị ka ọ kwado akwado. Mmadụ ekwesịrị ịnụra ihe ime gidigidigidigidi, ime gidigidigidigidi, ịda ada, isekpuru ana gwujie ji, ịkwụrụ ọtọ gwupụtebe ya. Mba, ịkwụrụ ọtọ gwujie ji, isekpuru ana wee gwupụtebe ya. So ọ ka mma na iji nwayọọ wee mee ihe. So achọghịkwa onye ga-aga ọgakata iru ọ gaba azụ. Ọ bụrụ na ịdị njikere, ịdị njikere, matakwa na asatọ okilikili isii ahụ bụ nke a ga-enye employer. So before ịkwadoche, ọ ga-efukwe gị ihe elu ise, ofu na ise na okilikili isii, ya 15 okilikili isii ma ọ bụ 12 okilikili isii, before ịkwadoche je mechaa ụmụ ihe ahụ. Ọ ga-efu gị obele ego. So ka ị malụ ihe ị na-eme, sọsọ nke nwoke ahụ bugodi 8.6. Ị ga-emeni ụgwọ visa, ị ga-emeni ụgwọ flight, ị ga-emeni ụgwọ ma tuberculosis ma police record. Ọ bụrụ na ị nwee transcript, ị ga-agbaghalị transcript gị. Ị ga-eme so onye na-akwado ihe ga-edebe nnọọ 10.6 ma ọ bụ 12.6 ka ịdụ sure sure sure. So ịma na ụfọdụ akọwachara ọfụma, ịgakata isi hei na akọwachara gị ya, na ọ bụrụ na akọwachara gị, ịma ntinye isi. So na-akọwachala gị, ịchọzi ịbịa, ọ ga-eme care certificate, akpa ego 2, akpa ego 2.5. Ọ bụrụ na ị nweghị already, ọ ga-ewu ya. Then IELTS, ma ọ bụrụ na ị bụrụ graduate. Ọ bụrụ na ị bụ graduate, ị ma na ị ga-edetezi transcript na letter from your school. Ọnyanwa ajụ m n'aka na m akọwagoro unu ya ọfụma. Daalụ. Ngwa, ka emesịa.